Ha kpọrọ anyị ndị na-enweghị eze. Ha aghọtaghị na anyị na-ewu oke ihe, ọchịchị nke na-agaghị anwụ anwụ. Tata eguzo m ebe ndị nna nna m ha guzoburu, mana ana m ahụ nrọ ha ka amụgharịrị ya ọzọ. Ọchịchị nkesa nke ndị nna nna anyị ha aghọọla nzukọ ụmụnna jikọtara ọnụ site na njikọ kwantum. Mkpebi ha ọbụla ka eji sibidi zochie n'ime blockchain emebi emebi. Na mgbe ochie, onye ọbụla nwere ọnụ n'ọgbakọ ụmụnna. Ugbu a ọha na eze nọzuru ebe dum n'otu oge. Olu nde kwuru nde mmadụ na-enweghị eze maọbụ onye isi jikọtara ọnụ na-ekpebiri onwe ha n'otu olu. Ọ bụ otu ụkpụrụ a ka ngalaba akwara ụbụrụ mmadụ si arụ ọrụ. Ngalaba ọbụla dị mkpa na-enweghị nke a na-eleghara anya. Mgbe mbụ, ike eze nri bụ naanị ihe mmụọ. Taa, ọmụ nsọ ya bụzi iwu ala nke ezochiri n'ihe, nke na-abụghị ndị agha na-akwalite, kama nke bụ uche ọha. Otu ahụ ike ndọtụ si bụrụ ozuru mba ọnụ nke anaghị ahụ anya, ka iwu nri si jikọta ụwa anyị ọnụ na-ejighị ịya mgba. N'oge gara aga, arọ bụ dike n'ahịa ma bụrụkwa mbe na azụmahịa. Ugbu a, ahịa ha gazuru ụwa dum gburugburu. Arụsị ha na-ekuzi n'olu dị iche iche nke ọsịsa ya ọbụla si na amamihe ọgbọ niile biburu ndụ. Nke a bụ ebe nchekwa dị ndụ dịka nhazi kwantum. Ndị ochie na ndị ugbu a ka ọ na-agwakọ otu mgbe iji hụ ihe ndị dị n'ihu. Ndị chi anyị ahapụghị anyị, ha so anyị gbago n'ogo. Chukwu si n'uche gbara eluigwe gburugburu ele anyị. Ala na-agwụ aja n'osimiri. Amadioha ji amara n'elu igwe eme uche anyị. Anyanwụ na-azụ anyị nri site n'ike nke anwụ. N'asụsụ nke a bụ sayensị, nke a bụ ikepụta ụwa ọhụrụ. Okwukwe bụ ike ọkụ na-akpalite sayensị ikepụta ụwa ọhụrụ. Ahịa anyị ehighị ụra. Ugbu a ha na-agagharị n'ebili mmiri nke mgbanwe, na-eso kpakpando ma na-asụ asụsụ dị iche iche. Ihe anyị jiri tee aja ree n'oge gara aga ka anyị na-ere n'ìhè ugbu a. Site na kemistri ruo na arụmarụ ndụ, akụnụba anyị ka na-ekusi ume ike n'ime sayensị bụ nka mgbanwe. Anyị ka na-enye ala onyinye ụlọ mara mma, mana ugbu a ụlọ so anyị eku ume, agwa onwe ha ma na-azụ ahụ na mmụọ anyị nri. Nke a bụ ojije eke, ije ọrụ aka eke n'ịrụpụta ụlọ na-anọgide ebe ebe. Ọla kọpa Igbo ukwu nwere mgbe o juru ụwa anya. Ugbu a ịkpụ ụzọ anyị abụrụla n'eluigwe ebe ike ndọtụ adịghị, ebe anyị ji okpokoro kpakpando ndị dara ada akpụ nka na ụzụ. Ọ bụ okpomọkụ ume na ozuzu oke ya. Chikwaa okpomọkụ, echekwa ụwa dum. Anyị chetara ụbọchị ha chọrọ ikpochapụ anyị, ma akụkọ ihe mere eme rọgharịrị. N'ikpeazụ, akụkọ nke anyị weghachiri ya. Ha zọrọ ala anyị n'ike nwa oge nta, ma ha agaghị ewenwu ọdịnihu anyị. Igbo enweghị eze. O nweghịkwanụ mgbe anyị chọrọ inwe eze. Anyị nwere onwe anyị, ya na ọdịnihu ndị nna nna anyị ha ga-amata n'obi ha ozugbo ha hụrụ ya. Ya mere, gwa m, ọ bụrụ na ndị nna nna anyị ha hụ ụdị ụwa a, ha ga-akpọ ya anwansi